O doro m anya nke ọma na nwa bekee ji aka abụọ jide m. Amatara m onwe m na o jichikwere m ike. Isiokwu m n'ụbọchị nke taa bụ njinji aka laabụ. Onye Igbo, achọrọ m ka ị mara na nwa bekee ji aka abụọ jide gị. Nke mbụ wụ religion, nke abụọ wụ gọọmenti. Onye Igbo, achọrọ m ka ị mara na ihe niile gọọmenti na-emele gị dịka onye Igbo na nke mere religion mere gị ka nke gọọmenti mere gị. Biko, ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo. A sị m n'isiokwu m n'ụbọchị nke taa bụ njinji aka laabụ. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mma nụ o! Njinji aka laabụ. Achọrọ m ka ị mara na gọọmenti mebiri obodo gị, mana religion mebiri gị onwe gị. Ọkwa n'ime onwe gị ka nzọpụta gị ga-esi wee bịa. Ọ bụrụ na ị anụ na a ga-esi n'ụlọ mara mma pụọla ama, ụlọ ahụ wụ gụnwa, maka amamihe ka eji ewu ụlọ were nghọta bie ya n'ime. Njinji aka laabụ. Ekelere m ọha nwe eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri echichi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ sị ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Taa bụ nkwọ, nkwọ la-akpọta ife ọma. Ana m arịọ nkwọ taa sị akwọpụrụ Igbo ụchụ, kwọpụrụ anyị ekworo, kwọpụ anya ukwu, kwọpụ ụbụrụ anyị ka anyị mata, kwete, chọpụta ma kwenye na ịbụghị ọbịa n'ala Igbo, ka ihe wee dịrị anyị na mma, ka anyị wee rie ụtọ ala anyị. Anyị sị ka ahụ daa anyị o, ya daa anyị na eke, daa anyị n'orie, daa anyị n'afọ, daa anyị na nkwọ. Chukwu kere Igbo mere Igbo amara. Onye Igbo, biko, ọ bụrụ na anyị na-aga n'iru, achọrọ m ka ifuru lobi ọ bụrụ na ọ na-eme onye Igbo na-agha ụgha ugbu a, onye chuzin na-agha ụgha, achọpụtara ụgha ka ọ na-agha. Achọrọ m ka ị mata na ọ maka na omenala Igbo alatawala. Onye Igbo, anyị nwa bụ ndị Igbo nwere ọnụ ọjọọ, mana nwa bekee vụ ụghala ọnụ. Ọ bụrụ na mmadụ bịara bịa gwa anyị sị anyị hapụ na anyị bịara ịta ahụhụ n'ala Igbo dịka ndị Igbo, lọọ mgbe anyị nwụchara ka anyị ga-eri ụwa ma anyị nọ dịka mmadụ, anyị wụ dịka onye Igbo bịara ụwa n'ala Igbo, ọ ụgha. Ọ bụkwa na onye Igbo shiri ọnwụ zụrụ ihe na-adịghị mma onye China rụrụ, ya sị na China na-arụ rubbish, ọ ọnụ ọjọọ. Igbo mụrụ nze mụọ ọzọ, aka abụọ eji jide anyị, ọ na anyị nwa ga-atọpụ onwe anyị n'agbụ. Ọ dịghị chi mba ọdọ maọbụ onye mba ọdọ na-aga imere anyị ya dịka mmadụ. Onwe anyị, onwe anyị, inwe onwe anyị nke ime mmụọ ka anyị na-achọ dịka ndị omenala, maka ọ bụrụ na mmụọ anyị nwere onwe ya, ahụ anyị ọ ga-adịrị ya mfe. Ọ dịghị otu ị ga-esi mata onwe gị dịka onye Igbo nke ọma ma ị maghị chi gị. Ejikwala iberibe chere na chi gị bụ Jizọs. Ị bụrụ onye Igbo, ọ ga-azarịrị aha Igbo. Arịrịọ m na-arịọ chi kere Igbo, ya mee ebere ka ka hapụtụ anyị n'otu aka, ka anyị rịawakwanụ gọọmenti, hapụkwanụ religion, ka anyị nwere onwe anyị, ka ihe wee dịrị Igbo la mma, ka Igbo wee ka nka dịka ha si aka na mbụ. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo.